ka o si dị m n'obi ịma na chi ga-eji ga-efo. Ndeewo, anyị bịara n'ụlọ akwụkwọ tata ịmata ebumnobi ụmụ akwụkwọ gbasara etu ọnọdụ Naịjirịa si emetụta ha dịka ụmụ akwụkwọ ha bụ. Ndeewo. Aha m bụ Nwaada Sọfụlụchukwu, biko kedu aha gị? Aha m bụ Nwaada Ọgọchukwu. Ọ dị mma, o nwere obere ajụjụ ga-amasị m ịjụ gị, biko ịdị njikere? Adị m njikere, gaa n'iru. Ọ dị mma, ya bụ ajụjụ bụ kedu ka ọnọdụ Naịjirịa nọ ugbu a si emetụta gị dịka nwata akwụkwọ? Ajụjụ gị nke a o kwesịrị iti mkpu n'elu ya maka na ọ bụ ajụjụ nwere obi mgbawa. Ọnọdụ Naịjirịa ka o si emetụta anyị nwa bụ ụmụ akwụkwọ o riri nne ka o si emetụta anyị bụ ụmụ akwụkwọ. Ka m bidogodo na nke mbụ, maka na ihe a bụ ihe bụ echeta ebewe, ọ bụrụ ihe kwesịrị ekwesị, ọ bụrụ maka anyị bụ ụmụ akwụkwọ. Anyị na-aga ọtụtụ ihe, anyị na-aga tụrụ a lot. Onye ọbụla nke gara mahadum, onye ọbụla nke gara akwụkwọ na mahadum mara ka o si adị. And ịhụ ọnọdụ obodo anyị bụ Naịjirịa kịta na ọ nara enyezi anyị obi ụtọ ka o si wee dị, maka na iwe dị anyị n'obi. Iwe dị n'obi ya bụ isiokwu riri m ọnụ, nke bụ na nkwuwe ka o si dị m n'obi ịma na chi ga-eji chi ga-efo. Mana ka m bidogodi na nke dị m n'obi kịta ka m kwuo ya. Iji bido, ka m were ịbịa n'ụlọ akwụkwọ dịka nwata akwụkwọ mbụ, isi na ebe m bi wee bịa n'ụlọ akwụkwọ. Ebe ahụ bụzi ọgbara nkịta anya mmiri, ọ bụzi echeta ebewe, maka na mgbe izizi na nna ejiri obere ego na-akpa m wee bịa n'ụlọ akwụkwọ. Mma nwekwa n'elu shekin nke ndị bekee kpọrọ ọmarụ m na-arụ, maka na m ga-eji obere ego ahụ wee rute n'ụlọ akwụkwọ. Onye ọkwọ ụgbọala ewee buru m wee rute n'ụlọ akwụkwọ, nye ya ego ahụ. Mana kịta agaghị m ewezi ego ahụ m ji mgbe ahụ wee na-abịa n'ụlọ akwụkwọ kịta. Onye mere ọ na-ewute m n'obi, maka na ihe niile na-arịgogo n'elu ọchị. Ọ bụrụ otu ahụ ka o kwesịrị ịdị. So ekwesịrị ilebe ya anya, ọ na-ewute m dịka nwata akwụkwọ. Ndeewo, kedu ka ọnọdụ Naịjirịa nọ ugbu a si emetụta gị dịka nwata akwụkwọ? Dịka nwata akwụkwọ mbụ, ọ na-emetụta m ọfụma. Nke mbụ na mbụ school fees anyị omego increase. School fees kịta agbagogo, ọ bụrụ ozi eji m obere ego bido school fees, but now ọ galaziri ọnụ. Nke abụọ bụ na handout a na-ana anyị na school, instead of using na handout 2515, na handout knows 5,000, textbook knows 8,000, 10,000, which is wrong. Iche nke economic kịta ọ dị too bad and ọ dịrọ mma. Ọ ga-emezu ndị mmadụ nwere ambition ịga university ha ma ngawuzi ha, parents ha ma mmewu ya afọ. Ndị nke parents ha were ego bie na-aga, ndị nke were ego ama ngawu. Nke atọ nọ n'ime ya bụ na transport ọ dị too high. Ebe a na-agbagbu 100 naira, a na-agazi at 300. Ebe a na-agbazi 300, a na-agazi at 500, 600. So anyị nwa bụ nwata akwụkwọ, ọ na-emetụta anyị ọfụma. Ebe ị ga-ejiri nri ị na-afịkọ ya, ọ ga-emezi gị ike chọwa ụmụ ọrụ dị agha anyị ga-arụ, ka ọ bụkwa na gịnị ka ihe parents gị aka, ka ọ bụkwa na gịnị ka ịfanyindekwa ka ọ bụrụ na iso ibe gị n'ihe a ha na-eme, which is not the wrong. Ihe nna ya bụ ya gọọmenti gbatara ya ọsọ enyemaka, federal gọọmenti gbatara ya, steeti gọọmenti gbatara ya enyemaka na ọnọdụ a ọ dịrị anyị mma. Ọ dị mma, ndeewo, ịgbalịala, daalụ Nwaada. Thank you very much. Kedu ihe ị chere a ga-eme ka ya bụ ọnọdụ belata maọbụ dị mma? N'uche nke m, aga m asị na ọ ga-aka mma ka school management nebere anya maka ya, wee mara ọnọdụ ndị ụmụ akwụkwọ na-agabiga n'ụlọ akwụkwọ ha, wee nyere aka ịfụdat na ereduzuru ụgwọ a na-akwụ n'ụlọ akwụkwọ, ma ọ bụ gọọmenti enyere aka ịfụ na ụgwọ akwụkwọ a na-akwụ n'ụlọ akwụkwọ na ọ gbaratara ka enwe ike na-akwụ ụgwọ akwụkwọ wee na-aga akwụkwọ. Ọ dị mma, daalụ. Ndeewo. Ọ dị mma, unu anụla ụsa ya bụ ụmụ akwụkwọ na ya bụ isiokwu anyị wetara n'ụbọchị nke taata. Mma ọ ga-amasịkwa m ka ikesa ya bụ ihe onyonyo ị na-ekiri ugbu a, ma mee gịnị, ma binyekwara anyị aka. Ọ ga-amasịkwa m ka ị sonyere anyị na Igbo Class na TikTok, Facebook nakwa YouTube. Ndeewo, ka emesịa.